tinye ihe ahụ na nke ahụ zikwego okwu steeti chairman gwa ndị ebe ọnụ onye ọbụla nọkwa ya ama na-enwe platfọm ọnụ na Naịjirịa gwa ndị ọbụla nọba anyị onye ọbụla onye China na chatị na-ese ndịrị ya $, bịawa Thailand na ọ ga-enye ya ọrụ ya mara na n'ọnụ ozu ka a ga-ebunata ya. These guys na a na-esibe anyị ndị China na chatị ha online achatịcha ha agwa ha na ọrụ dị na Thailand na a na-enye ha ọrụ ha chọrọ iji Abuja 500,000 1 million ndị China na-enye ha ha ruteze n'airport ya ndị China bịa buru ha na moto nara ha kpali ha shizie n'ala ebe a drive ha to Myanmar onye nke a nwụrụ na Myanmar ma ndị a na-ebusi ebe a jebe Cambodia erute ebe a nara ha kpali ha arụwazie ọrụ scam ọzọ na ha na-emiti up demand ejiri mma ahụrụ n'ọkụ pịawa ha ma ndị a ga-adụ ha n'amụ ma ndị a na-adụ ha n'isi akwụna hotechi useless onye nke a ihe a vidio mgbe ọ ka na-eshi ọnwụ bọta ọnwụgo kịta as I'm talking to you now is a dead man. Nke a ozikwego ozi ndị ihe a m na-achọkwa the whole steeti bụ gbasacha ya na be ya first thing tomorrow morning m ga-eti ya n'Igbo community onye ọbụla nke akwụkwa gị sọsọ n'obodo a ihe ji ti ebe ahụ na kpọọ ndị ebe ụnụ enwe onye mana na n'ezienụ na ụmụ ikorobịa anyị kedu ihe na-ebute ihe niile a ọkwa maka na ọrụ adịghị n'obodo ọ bụ na ọrụ dị n'obodo anyị o nwere onye ga-achọ iji obodo ọzọ jee taa afọ eziokwu na anyị makwa na o nwere ndị dị desperate ime ihe ọbụla wee kpata ego mana ọ bụ na ọrụ dị n'obodo echeghị m na ụmụ ikorobịa anyị ga na-eteki ụdị riski a ije n'obodo onye ọzọ jee taa ụdị afọ a achịghọ m si anyị na-anụ kịta bụ na gọvanọ na-achị Anambra steeti chọrọ ibute military base ọzọ bịa dobekwa na Anambra steeti maka gịnị kama ọ ga na-eche ka ọ ga-esi mee ka ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa anyị fụ ọrụ ha na-arụ ọ bụrụ military base maka gịnịzi gọvanọ Anambra steeti ọ gịnị ihe a bụ ihe ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa nọ n'obodo gịnị dịrị kịta ọ bụ nọ insekuriti mgbe mmadụ pụtara n'ụtụtụ jewe ọrụ nwa agbọghọ pụta n'ụtụ jee ọrụ nwa ikorobịa pụta oje ọrụ onwe onye ga na-eche echiche ọjọọ maka na ọrụ adịghọ ka ị ga-afụ mmadụ ọ nọgide o chere ihe ọjọọ maka na just like mgbe ihe na-ekwu oge ọbụla ndị oyibo si na idle mind is devil's workshop ị naghị eche ka ị ga-esi rụọ factories na industry ọ bụrụ ihe ị na-eche bụ ka ị ga-esi butekwarụ another military base ịbịa na-egbukpọsị ụmụ ikorobịa anyị ụmụnna ajụ gọvanọ Anambra steeti bụ ọ ibute military base ga-akwụsị insecurity ka ọ ịrụ factories and industry ebe ụmụ ikorobịa na ụmụ agbọghọbịa ga na-eje ọrụ kedu nke ga-akwụsị insecurity biko ka ọ ha nụ m etu a n'ọnụ